ike o mezie n'ụtụtụ ruo n'abalị agbawo ọwụ otu ya bụ ihe si wee dị ije di na nwunye o sikwara ike nwunye mmeri na-adịghị njikere sị gị amabakwala na ya lezikwa anya tupu gị maba o wee bụrụ ya ka ọ dị igbo mụrụ nze ma ọzọ kedu ka ekesi anya nwoke ọ bụ mmiri n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ihe ahụ ị na-eme na ya bụ ahịa ahụ ị na-azụ na ya bụ ọrụ ahụ ị na-arụ na ya bụ ụgbọala ahụ ị na-anya ọkpa onwe ya onye ị na-anyagbu ọkpa onwe ya onye ị na-arụgbu ọkpa onwe ya onye ị na-azụgbu azụgbukwala mmadụ ihe ọbụla akpọtara n'agụgụ ite ọ na-aga n'agụgụ ọnụ wom ka ọ dị igbo mụrụ nze ma ọzọ anyị agwụchala maka ya bụ ihe omume anyị bụ ije di na nwunye ije ọmatụ mma ọjọtụ njọ anyị agwụchala dịka anyị si wee kwee gị na nkwa mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ọma na-ege ntị mgbede ọma na anọ naghị ụlọ otu unu mere asị m ya gaziere unu ndewo ụmụnna na-agbaso ya n'ogolinye m obi ụga ibililu o wee bụrụ ya anyị awụchago nwene ịbịa mee ya ka o yi ife ịnọ na n'olu Clara nwoke ọcha mụnwa na onwe m aha m bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mma ya zuziri nke ọma baba nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo ahụ nwoke ekpete na ahụrụ nwoke ga-egotere Clara eriri afọ ewu ọwụ ị ga-eri ka ị gaghị eri ị ga-eri ka ị gaghị eri ahụla nome mgbe ị gara aga point dị mgbe ịgbaga ka m mara nna agba mgbe ya ada klas ị chere na anaghị m ahụ movement gị ị chere na anaghị m ahụ wuruwuru magụmagụ ị na-eme na nzuzo ị gaala gagba Mary na m butewe ya weriri afọ ewu ị ga-eri n'ọkwa ka eteretin ya m gị na-akọ ihe ị na-akọ I know you Clara nwoke ọcha ama m gị ama m ihe ị ga-erijeti nwe ihe na-agaghị erijeti m gara n'azụ aga m eri ya miowo labs ana m eri Clara ị gara ka Nicodemus I know who you are I know what you can do gịnị ka a na-akọ ihe a na yes of course gị nwa look at you ịma ihe na-eme gị bụ na ama m gị eji m paswọọdụ gị mpere ala ya kpere ihe enye m ihe m chọrọ ama m na ihu eriri afọ ewu ị ga-eluzu kọntrol gawa wedara m nọ na-aga n'ụzọ totakọ ndị mmadụ na-ajụ na m na nwata egwe nnatakwa gị eriri afọ ewu ọwụ na ndị ụfọdụ si ị gaghị azụta wuli ahịa na m hapụ gị si ahapụla m gị I should go ahead and buy no don't buy some bịa sị nnata gị some si hapụ ya biko ọwa eriri afọ ewu naanị ihe mana n'ihe eji eziokwu eme eriri afọ ewu dị mma eriri afọ ewu dị mma Clara nwoke ọcha ị na-edere ka amụdan wepụ kene pride pride na-egbu mmadụ gị wepụ pride kamọdan test eriri afọ ewu a ị ga-ahụ ihe dị iche iwu a village man onye m ji somri afọ ihe a ana m eri ya aga m atakwalụ gị kedu ihe ị na-eri laps ya ka m na-eri onye taụn ị ṅaa njem maka eriri afọ ewu ị ṅaa njem maka eriri afọ ewu ọ na-awe mgbe m gara aga gotere gị laps ebe ahụ ebe doro m anya ị nyere m ego m ji egotere gị laps mana oge mere eti m na-request gị nwa na you offer this I think my day gị nye m request mụ nwa onye gbakwara nụ gị na ihe m ga-eme nwe afford wee riri afọ ewu ị jụrụ m Uche chetakwara ihe ị jụrụ m Uche ya ana m like onye na-anaghị adịstress osule ya I know they like am okay if you don't say no go do am no abịa na-akpasu m abịa na-eme ha m ahụ ọ bawarala m no dey try am at ọ bawarala m olu ya ehwewele onye ukpe o kpewala Hosanna kpewe onye ukpe olu ya adawala ọma jawala m ihe na-eme gị otu ihe ị na-aghọtaghị bụ na ndị Igbo tụrụ ilu si nwaanyị olu ọma di ya anaghị ajụrụ ya nri Clara inwe ya olu ọma ma otu o nwere ka ị ga-esi were olu ọma so m
ma ka mgbidi kemgbe m so a na-eme ya eme o nwere ka ị ga-esi were olu ọma so m ma katuora gị mgbidi ọwụ gị maka onye ọzọ mana lee n'ihe ọnụ na-agba gị wara nkwu otu lee gị na ise gị nọrọ ebe ahụ na-eche m uche ọkwa ịkpacha ma agba otu a ma ịtachala na eriri afọ ego atinyejara ka m butenụ ya mgbe m butere ya kafuo ya anụmata uche anụmata gị mara na I will sue you ọ dị ego koodu igbo mụrụ nze ma ụzọ anyị awụchala bụ na anyị awụchala ịlakpa azụ abụla adịkwa na ya o n'ihe omume anyị bụ ije di na nwunye nke taa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ụzọ kacha mma di na nwunye kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha ụzọ kacha mma di na nwunye kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha ya bụrụ na nwa ụlọ ọ dị nso ngwa kpọọ ya kpọọ Chukwuemeka kpọọ Junior kpọwa kpọwa ha kpọọ Ebuka ha call them Tochukwu bunye ha oche maka n'ihe omume ọ maka ha nwa ebere nọkwa ya o kpọọ nwunye gị kpọọ di gị redio adị na ebe dị anya bukọtanụ ya nso gbalie ya elu ma mee gịnị ha ara anyị nke fọrọ ọ dị oke mkpa biko kpọkwuonu Nkechi ịma nke ya ụka ya na-aga ya aga kpọkwuo Nkechi dowe ya around who is Nkechi kpọkwuo Nkechi ya bụrụ na o nwere Clara dị around you people kpọọnụ Clara si ya biko ya bịa close kpọkete na uche maka okwu ọ ga-aka eritecha uru na ya koodu igbo mụrụ nze ma ọzọ ya bụ isiokwu a ka anyị ga-eleba anya ụzọ kacha mma di na nwunye kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị na mgbede a sị kedu ụzọ ị chere kacha mma di na nwunye ga-agbaso n'ịzụlite ụmụaka ha kedu ụzọ ị chere kacha mma di na nwunye ga-agbaso n'ịzụlite ụmụaka ha anyị nọ live na Facebook nọrọkwa live na YouTube gawa ebe ahụ ga-akiriwe anyị live iru ebe ahụ chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 ma ọ bụ gị ide Eko FM naanị kliki ịkpam kiriwe anyị zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a ị na-ekirikwala anyị like kwa ma shaye kwa ọ dị oke mkpa nọrọ ebe ahụ agagharị ma sị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbụ ọ bụ ụsa ka ọ bụ n'ihi ya nọrọkwa ebe ahụ emekwala ngagharị onye mụrụ nwa ya zụkwa onye mụọ ya zụọ ọ mụrụ nwa zụọ nwa ya zụzie ya nke ọma ka ị hapụ ịnụ oyibo dịka I can't move backer than this. This one is worse than this one. Ị nụtara maka worse. O nwere onye sụrụ asụsụ a ma etie maasụ ude si ya dịwa asị nke a dị worse sigirigi ọkwa nga ọma deburu. I came to your house you didn't today. Amaghị amani support evil. Ị hụrụ gị nwa? Oh God. They know you very well. Amaghị amani support evil. See, this evening anwana m anwachala m gị tinye jara
anwana mo amachala ngị tinye jara uche anwana mo amaghị m ji ekwu ya igbo ọma na-ege ntị gerekwa n'olu uche anwana m this evening Clara nweke ọcha o cheka mgbakpa gị otu ihe na-amaghị ka mgbakpa gị otu ihe na-amaghị anaghịkwa agba aka achụ ọta arụ are you getting me otu ị hụrụ mawụ ndị dibịara edibịara mụ ma awụghị onye ga-eji mmaja amajanwo a na-eji mmakịrị aga Malaysia ka a na-eji biribiri aga Britain ọ bụ mụ maka ị ga-abịa emekasịara anya gị chee na aga m adalara gị azụ n'ụdị ole do you know who I am? Who are you? Ijukam. Who you? Go and Google about me, my friend. Google on game na radio. You don't know me. Matakịrị bọbọ. Awụ mụ maka ị ga-abịa ịchọ anya nsụpụ akwa ebelebe egbuo. Asụpụkwala biko. Ị na-akọ ihe ị na-akọ. Asụpụkwala biko. N'ihi ya ka mụọ taa. Butuo. Uche ọ na ide provoke. No dey threaten me. Ide provoke. Amajala m. Ke na-akọ emege ịmalere m elu. While you man enyule mamire lu manyo tatara gị. Ọra for ọra, energy for energy. Webero ya. Ụzọ kacha mma di na nwunye kwesịrị ịgbaso n'izulite ụmụaka ha. Ọ dị ọtụtụ. Mana anyị ga-arụtụ ụfọdụ n'ime ha aka. Ya bụrụ na nwa gị dị nso, kpọọ ya oku. Redia, gbalie ya elu. Bịakọtanụ nso. Ọ dị oke mkpa. Maka na o nwere ọtụtụ ihe gị bụ onye nne gị bụ onye nna gị bụ nwatakịrị ga-amụta na mgbede a. Ụzọ kacha mma di na nwunye kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha nke mbụ wee bụrụ mgbe ụmụ unu dị na nwata meenụ ka ha mara Chineke. Ọ dị oke mkpa. Gị bụ onye nne gị bụ onye nna na-ege ntị na mgbede a mgbe ahụ ụmụ unu dị na nwata meenụ ka ha mara gịnị Chineke. I get why? Ọ dị oke mkpa. I get why? Akwụkwọ nsọ mụ na gị na-agụ ọsụ zụlite nwata n'ụzọ ọ ga-eme gịnị ọ ga-eto ọbụla dị mgbe o mere okenye o nwere uru ọ na-aba. Mkpụrụ mbụ akụnyere mmadụ na gịnị n'ime o nwere uru ọ na-eme gịnị ọ na-aba. Ọ na-abụcha ihe anyị kwuru eziokwu. Maka na ị ga-ahụ ụfọdụ ndị na nne na nna ha gawa ụlọ ụka ha ele nwa ha hapụ ya na shemba ụka dị mba mgbe unu mechara na ụfọdụ mgbe ụmụ ha ga-akụrụ bọọlụ gawa ha agaghị achọ ịmadị ma ụmụ ha ga-aga ụlọ ụka ma ọ ga-aga mana mgbe ahụ ị na-aga gị na-ezi ha ụzọ ahụ ha na-eso gị ụkwụ na ụkwụ gị ime ka shọ ha mechara n'oge soro gị gawa chọọchị n'oge a na-akụziri ha maka na ọsọ ofu onye a na-azụ nwa ofu onye anaghị azụ nwa ha na-aga Sunday school na-aga na-akụzi ihe ụkpụrụ Chineke a na-akụzi ihe na-agbazi ihe olu gị ha na-amụta ọtụtụ ihe ha na-amahụ kwụkwa nke ị na-akụzi ihe ara ha o gị na-akụzi ihe ndị ahụ ndị nkụzi a na-akụziri ha n'ụlọ akwa gị kpọrọkwa ha o gị mee ka shọ na gị na ha so gị na-amụ na ịtọ ha na-amụziri ihe gbasara gịnị Chineke na-agbanye ha mgbọrọgwụ ahụ n'ime ọ dị oke mkpa. O nwere ihe dị iche na nwatakịrị ebidoro n'oge chewe ihu n'ebe Chineke dị na nwatakịrị a na-echewekwa ihu n'ebe Chineke dị. Ịmụọ mmalite n'oge zụlite ya n'ụzọ Chineke mee ka ọ mara Chineke mee ka ọ mara na o nwere onye kere eluigwe mee gịnị ka ụwa o nwere ihe na-eme gịnị na-adị iche maka na n'oge ka a na-aghọta ha o nwere ihe na-adị iche n'oge ka a na-eji o nwere ebe nwatakịrị ahụ ga-emerụ ihe obi ya agwa ya sị mba not this one ama m na-aghọta ọwụghụ nka mme ya otu a nne m na-egbughị m nna m egbuo m ma ọ bụ o nwere onye nọ n'eluigwe na-eme gịnị na-ele m o nwere ihe dị iche na nwatakịrị echewere ihu n'ebe Chineke dị gịnị n'oge karịa nwatakịrị na-amaghị ihe a na-akọ karịa nwatakịrị na-agarubeghị ụka nso na-amaghị na Chineke dị eziokwu maka na onye ọbụla na-eme ihe nwee mmụọ ya wụ conscience o nwere oge ọ na-agaghị emenwe ihe o nwere ogo onye dị otu ahụ na-agaghị akparu arụ iji maatụ o nwere ndị ị ga-enye mmasị gbu ha agaghị egbunwu aka izizi agaghị ekwe ha o nwere ndị ị ga-asị buru egbe m ihe no it's not good o nweghị ihe ị ga-agwa ha eme you know
maka na mmụọ dị ya n'ime jụrụ nke a mee gịnị jụsie ya ike. Mana enwe ndị ga-enye ya uche. Mana ị gawa ụka nwa gị nọrọ n'ụlọ Ya na-agba bọọlụ. na-agbara gị bọọlụ gị nwee gawa ga kpetere ga kpewe egwuregwu gị nọrọ ebe ahụ na-akast na-abaịdị nwa gị na-elito. ọ gara nwatakịrị mgbe o ruru o tolitere ọ ga-amata ihe anya. Ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwete ụzọ kacha mma di na nwunye kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha mgbe ụmụ unu dị na nwata mee ka ha mara gịnị Chineke. Ọ dị oke mkpa o wee bụrụ ya ụwa agbanweela n'ezie. Echetala m mgbe anyị dị na nwata ebe na Katọlik mgbe ahụ anyị na-ekele Maria akpara nwere heko gịnị ijupụtara na gracia ebelebe chaplets a na-adị too much mgbe ị na-egbugeli ikpere n'ala kpege iche isola gaa ahịa na-aga gịnị na gịnị ya na-aga n'ụzọ ọkwa gị malitere ya ndị ha na-akpọzi ya gịnị ihe mere njisi gị rie eriri afọ ewu ọ ga-enyere gị aka icheta ọtụtụ ihe. Ọwụ m maka ịjụga no be me you dey ask. Ọwụ m maka ịjụga gịnị of the cross. Igirigi ya bụ ihe na-atọkwa mgbe ahụ mana ihe agbanweela ụjọ adịghịzi. Nwatakịrị na-enweghị ka ọha nwatakịrị na-emeghị ka ọha agwa gị ụdịrị agba ọ ga-akpa gị nwa bụ okenye ị gaghị akpanwu ya maka na o leela mmụọ ya kee ya kpekperere m. Ọ dị egwu mana ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute. Ịmụtala mmalite n'oge chewe ya ihu n'ebe Chineke mere gịnị dị mee ka ọ mara na o nwere onye kere eluigwe ka ụwa na ọ bụrụgodị arị na ụnụ anaghị ahụ ya mgbe ọ na-akpa arụ na onye ahụ nọ n'eluigwe na-eme gịnị na-ahụ ya. Ọ dị oke mkpa nwa azụlitere n'ụzọ Chineke na nke a na-azụliteghị n'ụzọ Chineke o nwere ihe dị iche dị na ya. Amamina ghọta nwatakịrị dị 15 years bụ egbe aga ohi azụlitere ya n'ụzọ Chineke egwu ahụ adịghị o wee bụrụ ya ụzọ ọzọ kachakwa mma di na nwunye kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha wee bụrụ gaa n'ihu nwaanyị ọma. Dịka ibe ya mee ka ụmụ gị ghọta na ọ gwụchala aka aja ebute ọnụ mmanụ onye rụọ ya orie mee ka ha ghọta n'oge na ha kwesịrị ịdị gịnị up and doing ha kwesịrị ịgbashi ike ihe maka ha mara na gị na ha ga-anọ forever. Ọkwa na ugbu a ka ị ga-ebidozi nwa ha mgbashi ike ahụ n'ime ọ wepụ mgbe ha toro ị na-eme na gị kpọkete ha gị na-eme gị na-ezi ha ma ụmụaka na-aka amụta mgbe ha lega anya ha na-ele gị na-eme ihe ụmụaka na-aka amụta ya karịa mgbe ị bịa mee tiori ị na-eme na gị na-asị gị sị mgbalekwa otu esi asa ya mgbalekwa otu esi eme gị dịkwanụ hard working ụmụ gị a na-amatachi isi ụtụtụ mama amapụla agala ahịa agala azụ alọtala eshie ihe menye mana o nwere ọtụtụ ndị nne na nna anaghị ekwe ka ụmụ ha taa ahụhụ anaghị ekwe ka ụmụ ha megharịa ahụ. Ose gị nwa ga-asụ ose nkịtị gị nwa ga-eme gịnị gị nwa ga-asụ ịchọ dị ka nwatakịrị ya nye onwe ya nsogbu ị chọghị ka onye onwe ya nsogbu no ihe ọbụla ọ chọrọ gị provide yara ya ọ wụ eziokwu na iji ego mana ọ bụcha ihe ọbụla nwatakịrị si gị nye ya ka ị ga-eme gịnị ka ị ga-enye ya ị ga-emekwa ka o doo ya anya n'ụwa arara ahụ n'ụwa ọ rara gịnị ahụ Chineke emee na ebere baala ọgaranya mana ọ bụ ihe ọbụla nwa gị gwara gị gị nye ya echi na-enye ya nsogbu adịla ọ sị gị zụtara m nka gị zụtara ya ọ sị gị nye m nka gị nye ya ihe ọbụla ọ gwara gị gị nye ya ihe ọbụla gwakwara gị gị nye ya akpa gị aka n'ọnụ agụgụ ntara ụmụ m agaghị ata ya o nweghị onye na-ekwusi ka ụmụ ya taa agụgụ o mere gịnị ọ tara mana o nwere ihe ị kwesịrị ịkụziere nwa gị mee ka ọ mara na ụwa rara ahụ ụwa anyị nọ n'ime ya ọ rara ahụ ezigbote ahụ ọ na-emekwa ntụgharị dịkwa gị uche ọra gị ahụ mmụọ mmụọ uche ị na-emeghore nwata gị mgbe ya ebewe gị mere ya Clara ụwa agbanweela ụwa agbanwe ụfọdụ o nwere ndị bịara lee ewu azụrụ ewu na-etopụta
uche ka ị gbara mara nwa be akwa nwa ya nwere ada ka o si mepe ọnụ bewa akwa gị sị ya sorry junior you say fine boy iya o I don't want him to cry. I don't want him to cry. I cry, and me go cry. I don't cry my own when I dey small. No, mo be ha kwa mo ga-ebechitere ya. Anyị nwa bere ebelebe. Hembe kwere. Anyị nwa bere ebelebe. Agwara m ji mmanụ. Ị na-ebe ụdịrị o nwere ụdịrị akwa ọ ga-awa ibewe ị na-anaghị enye my mother ụdịrị tune ọ chọrọ. Ya ewere ụtalị sị gị ihe ị na-ebe ọwa aka ka ọ gịnị. Mba, orube ebe o kwesịrị iru. You are just playing. How can you be na-ekpe ukpe ị na-ekpesi ị na-ebe akwa? Ewere ama m rụtara maka ori ewu. Ahịhịa a na-agbọtara ewu. Ewere ya otu agbọ gị ntị. Enye gị ohe dị ka ubi 5 ma ọ bụ 7. Aka dagharịa gị hụzie nke wa aka mgbe ahụ ị na-ebi aka my mother na-ederive joy ya ewere aka gị ahụ na-akpasị akpụkpọ nri na-agwakwanụ gị okwu n'elu na-agba gị okwu n'elu ya dịka ọ na-agwakwanụ gị okwu n'elu ahụ ịgba ama agbatọsi ọnụ you don't buy market nri ehihie akpaala gị nke abalị akpaa ebe niile mfe atọ kpara gị na mọmị na-akụ gị ihe ma ọnya gị bịa ihe anyị na-agba gị mgbe a na-agba mmadụ ose mgbe a na-agba mmadụ ị kwesịrị ịma mgbe a na-agbanụ mmadụ ose ị kwesịrị ịma ụdịrị obi nne na nna anyị na-enwe mgbe ahụ na-echi anyị ọ dị ego agbaala gị ose gịnị ya bụ oge egwuregwu ị kwesịkwara ịgba gị ose uche sị gịnị ị kwesịkwara ịgba gị ose no I'm not laughing this evening be serious with me sị gịnị mere Clara Nwekocho ebe agwa gị dị otu edu ugbu a kedu mkpamkpa kpara mgbe ị dị na nwatakịrị oh God kwesịrị ịgba gị ose ọjị na ghọta mee ka o doo ụmụ gị anya na ọ gwụchala aka aja bụ ya na-ebute ọnụ mmanụ nye onye rụọ ya eme gịnị ya erie nye onye na-arụ ya chọrọ iri ọ bụ onye ohi ọ bụrụgodị arị na ị nwere ego mee ka ụmụ gị mara na ị tara ahụhụ kpata gịnị ịga uche ihe ọgụ na ị nwere mee ka ha mara na ego a na-adịgide ụwa na-eme ntụgharị adị uche mee ka ha mara na gị na ha ga-anọ forever enweghị isi shiwere mmiri ọ ga-ada elu mana ha ga-aga ụlọ akwụkwọ ha ga-agakwa dis ha ga-agada ị ga-eso ha aga ihe ahụ ama m ịghọtara mee ka o doo ha anya ime ka ụmụ gị mara na ha na-arụghị ha agaghị eri ha agaghị eme ihe ị nwere vam o nwere ọtụtụ ụmụaka inye ha 100,000 tata ọbụla amami na wọcha azụ akwa tata agbaala ya kọndem azụ ha akpala ọzọ azụ ekwentị taa nye ha ọnwa 3 azụ ha akpala another one as careless as ịma why maka na ha anaghị ata ahụhụ akpata ya bụ ego gị nwa na-akpata amami na wọcha ị chọghị ka ha taa ahụhụ anya anaghị ekwusị gị mee ka ụmụaka gị chie ọnụ n'ala no mana mee ka ha ghọta na o nwere ha kwesịrị ịgba mbọ tupu ha erie gịnị uru ọwụcha ihe niile ha chọrọ ka ị ga-enye ha ọwụcha ihe niile ha chọrọ ha fee aka otu a gị nye ha ha mee ọnụ otu a gị nye ha no sitụ mba uche ọkwa na ntakịrị a ka ọ na-ebido ọkwa mgbe ha torola ha akaala mkpụrụ ị ga na kọntrol zina ha maka na ọnwa aka inyere ha sinsi ha dị obere ka a ga-eji na-etolite wee bụrụ ya ọzọ dịka ibe ya wee bụrụ ịbụ onye nne gị bụ onye nna na-ege anyị ntị na mgbede a ọ na-ejikwala aka pịtịpịtị azụ ụmụ ụnụ ọwụ ofu mkpụrụ nwa achọghị m ịpịa ya ụtalị ofu mkpụrụ nwa na-awọkwa andrọba ofu mkpụrụ nwa na-awọkwa kidnapa nye gị BP ọ ga-enye gị otu amami na-aghọta ofu mkpụrụ nwa ọ na-awọkwa bandit ma ị na-ejikwala aka pịtịpịtị n'azụ ya makwa ihe m hụrụ mụọ ya obere ala aka obi amapụ gị ọ gaje ịnwụ gịnị na-egbu ya gịnị ma ụtalị na-egbu ha anyị nwa n'ụwa adịghị m sure na iko nwa gị ihe ọ ga-aṅụ no Bible sai were rọd ikekwe na ya agụzi your Bible very well onwe mgbe ọ kpọrọ ụtalị ọ si were rọd mana ọ sịghị gị were rọd kụgbuo nwa gị kama o nwere ihe mere Bible ji kpọọ rọd aha ka ị mara na ị kwesịghị iji aka kwetepete pamparin
nwa gị gara aga gụrụ azụ n'ime ofe. Oh Junior, why now? What you did is wrong. Chinebewa akwa, I am sorry. It's affecting my mental health. Chinebewa akwa, go say wanya mmiri. Just say it's okay, it's okay. Don't do it again, Apanto. Iberibe. You know? Gina pampa mmehie na pampa iberibe. Ye toro. Toro onye gidere red-handed. Upcoming criminal. Ijidere red-handed ebe ọ gara aga zụọ azụ. Ị ga-eji ụtalị gbọọ ntị. Ya mara na ihe ọ ga-repeat ọzọ ga-anwa ya. Ị ga-eji ụtalị gbọọ ntị. Ọ ga-anwa ya anwa. Ka ị bịara ya na ya ebewere akwa gosiwa anya mmiri. Siwa gị na ọ na-eme ya affect na mental health. This year don't do it again. Gị gụgụọ ya chee na obi ele. Nke ọzọ mgbe ọzọ gị maka oge ezu ya. Were aka petepete zụwa nwa. Ihe na-ekwu ya dị ka ọwụ ihe dị fa. Ịma ihe otu olichi zụọ ya ọ gị maka ọ ga-ebigodo ụzọ mee practice ya. Gịnị ka a na-akọdo ihe? Ọ ga-ebidogodo n'ụlọ. Asa na-ebido n'ụlọ mara mma pụwa ama. Ọ ga-ebido n'ụzọ chiwegodo gị shege. Onye nye gị banza. Ọ ga-esi ebe ị nọ mewagode IT. Mewa IT. Ị chọghị ịpịa ya ihe. Pampawanụ mmehie. Pampawa mmehie. Nwa gị ga-ahụ onye tọrọ ya ya efo ya shọtọ. Gị hụkwa ya gị echi. O nwee na mgbe ị bịara bịa jikecha ya were aja otu awụọ gị n'ahụ akpa gị emechio. Gị si Junior, I have told you. Stop doing this. Ọ bụla ihe i kwuru gị bakpu ime ụlọ. Ga-agbanwe uwe gị. That's all. O nwee na mgbe i bunyere ya nri ya ewere nri i bunyere ya tọmbụlụọ wufuo ya. Wufuo ya na-ebekwa. Ọ ihe m chọrọ. You know what I want? I want to eat this one. Gị gbakwa nkịtị. O nweghị ihe i mere. Maka na ị chọghị ka ọ nwụọ. Ị chọghị ka ọ para Nebukadneza nwụọ. Amami na nghọta. Ị chọghị ka ọ nwụọ ịpịa ya ụtalị ọ ga-anwụ ya na iberibe toro. Ya etoro wit iberibe. Etoje na-etopụtara gị. Were aka petepete zụwa ya ndị ọzọ zụji mazi. Ọ dị egbe. Mere ọpụ ezi ya le ndị tọrọ ya na-akparị. Okwekwana na nke wee kele. Ele ndị tọrọ ya na-akparị. Ihe ọsọkwara gị nye ya ego hụkwa ihe mmadụ ya atụtụrụ. Ya gwa ihe mmadụ ya atụtụrụ. Mgbe anyị nọ na nwata, who are you? Mgbe ụlọ gara ụlọ akwụkwọ ọ ga-ezuru ihe ndị ọzọ bụzụ n'aka n'ọrụ. Ịma ka esi kọwara anyị ụdịrị arụ ọ bụ ịga n'ime ite ofe gụrụ azụ. Ka esi akọ akụkọ ya mgbe ahụ anyị dị na nwatakịrị. Clara nwoke ọchọ dị ka onye gburu mmadụ. Asị wee ọ gara n'ime ite ofe ga gụrụ azụ. Jizọs. Ime iniri ghe. Anyị na-ahụta ya mgbe ahụ dị ka gịnị arụ. Nnụmara arụ. Gịnị ga-enye gị obi nne gị ga-eji ebunye gị nri gị wufuo ya? Hey! Irichala. Like, aghọtaghị m. Ama ma nne m ọ na-ege ntị na mgbede a. Ya ebunye gị nri gị wufuo ya. Hey! Ị ga-agwa ha the color of your problem. Like, gịnị ga-enye gị ụdịrị obisi ike ahụ? Na nne gị bunyere gị nri gị wufuo ya na ị na-ebe akwa. Hey! Ora, where are you? Ora, where are you? Oh no! Igirigi! O ruchara n'ogo nke na ụtalị bịara bịa sie anya ahụ. Amami na nghọta. Ụtalị bịara bịa mee gịnị sie anya ahụ. Gịnị ka a na-akọ? Ịma na nne gị ga-apịa gị ụtalị. Ịma ị ga-adịkwanụ njikere maka ịna ya bụ ụtalị. O nwere ụdịrị mmehie ị ga-eme gị ga-akpọkọ neighbors. Si ha biko. Biko ha bịa kpọgara gị nne gị na ọ chagoro. Neighbors ajọ gị si ime ka ọla nwa m gị si onye mbụ ebu ụzọ gaa jegharịa nwanne gị. Matilda biko. Biko ọ nwatakịrị ka ọ bụ biko haa ya. Ịma ụmụaka ugbu a ọ gaala gakpọ ụnụ anyị na nsogbu nwe ihe na-apịa ya ngwa ngwa na-apịa ya ihe. Ịmakwa na nke ahụ abaghịkwa nne gị n'obi. Gị gakpọ ọnkụlụ gị si ndị ahụ
biko bịa kene na ọ chalara ede eme ka ọla m jee rịọ nne ya garukwa nne ga-asị sịnụ ya batawa n'onwe ihe na-eme agbagharala m ya your sins are forgiven. agbagharala m ya sị ya batawanụ nke ahụ echefuole m ya gị na-aga ka ọkụkọ bịara ọhụrụ ime ilu nne m na-atụnyere m mgbe ahụ sịnụ ya batawa ọ bụ mgbe nwata kwafuru mmanụ ka a na-apịa ya ụtarị ọ bụ mgbe ọ kwafuru mmiri ogiri ilu a o nwere ala ka ilu ya si dara ala ma mụda n'ọnụ ama na onwe ihe ga-eme n'ụwa ya echefuo ya ihe ga-anụ awụrụ ọwụghị mgbe nwata kwafuru mmanụ ka a na-apịa ya ụtalụ mgbe ọ kwafuru uche ihe agwagakwa ị ga-anọgidekwe n'ezi o maka ụjọ ka jikwe gị ị ga-anọgidekwe n'ezi nọgide n'ezi chi akpịwala mgbe ahụ gị bịa tere etere ọ ga-akwa agbachi ụzọ ha ya pụrụ gị ụzọ maka ọ mana ị ga-abata ụjọ agaghị ekwe Clara mmadụ ga-akpọbatarịrị gị mmadụ ga-akpọbatarịrị gị mgbe ahụ nne m eweli olu sị ọkwa iriwela mba na anyị ga-efenu mba iriwela mba o teela m gbasoro gị ụtalị ma mụda na ya ọnụrụ ala cheta na o mee na 1 week ọ na-agbabe ego ụtalị ya mara na something is going astray mamina wata there must be ụtalị ọkwa ụtalị a ga-apịa ụtalị ya wụrụ maka ụtalị a ga-agba ụtalị akpụkpọ ụkwụ wụ ụtalị belot wụ ụtalị efere wụ ụtalị ngaji wụ ụtalị akwa wee belebe ịgarụzie nso ọ mụrụ ụra a ga-ama gị star ịma nke a na-akpọ star kpakpando ị ga-ahụ rie kpakpando esi gị n'anya maka pụta ị na-eme ihe gị gbado anya amamina wata na ị gara gị ikpofu ihe gị hụ iruro ka a na-akpọ ya gị na gị bewa akwa na iriro mere ị gahụ ga krọs ọkpofu ihe nna m ga-adọrọ gị otu ada ịga gị n'ime iriri ahụ yes ị nụrụ ya nke ọma ịma ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede a nwere ike ịsị nna gị dị weak no ihe mere ihe ahụ bụ ka ewepụ mmụọ ọjọọ n'ime gị na ịhụrụ ọkụkọ bụ ụmụ ọkụkọ eme gị kpọrọ gị gbafuo kpọrọ ihe a wụ ụdịrị ka esi zụ anyị mgbe ahụ ọkụkọ ahụ na-eme kpụrụkpụrụ nna gị mere gị expect ị na ebe ahụ kụrụchim ya mekpụrụ gị taa gị gbaa ya ọkụ ya ala azụ ọnwụ ya mee gị gbara bịawa bere akwa ma ọ bụ na ị pụrụ ezi nwata ibe gị etie gị ihe gị bere akwa gbabatala ụlọ nne m ga-anọkwa n'ihu ọha si nne m ga-emecha ka onye ọma n'ihu ọha ọ bụ batazi ụlọ nke ahụ ga-awụ na topic for 1 month rie nri ọ ga-akọ gị ụwa gị lachi gị lee nri rie ọ bụ ihe pụtara ụwa gị ime ọnwụ mmadụ ga-asị gị jee chọọ ọgụ jee lụọ ka ị merie n'ahịa ahụ ị ga-eje chọọ ọgụ lụọ hụ na ibuliri mmadụ elu butuo ya n'ala gbaa ya aja n'ọnụ ka ya mọda nwee ike dị proud of you ma ọ na-abụghị ya ọ bụ isi nna achọrọ anyị n'ọgba akwụkwọ ya sọ ọnwụ kedu ihe pasịtara lee n'obere nwatakịrị Chigozie na-atụ gị n'ala ihe ma mgbe ọbụla nye m ego akwụkwọ nna achọrọ m iri nri kedụkwana ihe pasịtara ọgụ na iri nri rie nri zuzu ị ga-achọrịrị ọgụ ị ga-alụ ijikwa hụ na imepụrụ onwe gị ihere ma ọ na-abụghị ya amara na ịdị fosfororo mba ọkụkọ ka ịwụ ịma nwaada nwoke ọchaklara ihe mere ọgụ ụmụaka mgbe ahụ ji wee dị njọ bụ na agba gị n'ala onye nke makwa na ịka ya ike ga-adị chọwa ha ka gị na ya nọ ọgụ maka na ọ ga-abịa sịwa na ọ dị ka onye akpa ya ike ya mgbe imetụ ihe ya na-atụ gị n'ọnụ imetụ ihe ọbụla i mere ya na-abọ gị sam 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 ya wụrụ ma ekwensu ihe kpọrọ gị ụgbọ gị ga ha gbi onye nke ahụ gbagburu ha gị gbaa gị n'ala ya gụọ ịgazi akwụkwọ asịla enyi ara kpụtụrụ ya n'ala ara kpụtụrụ ala bịa were aja otu asụsụ nyecha ya n'ọnụ onye ọzọ si ha nwa osighi ike o nweghị ihe ị ga-eme n'ụwa ekweta na isiri ike belụsọ ma o nwere anya ịlụrụ meta mmeri na ya amamina wata ọ bụ otu esi zụ anyị mgbe ahụ mana ihe agbanwee na nwata hụ ọkụkọ ya na ọsọ amamina wata nwata hụ kokorochi na ọ hụrụ ọchịchara kokorochi nkịtị
onye na-ekwe ya kokorochi a kpacharakwa anya lekwa nwa m nwa kokorochi na-atụ ụjọ ọ hụzie na-agba mgbe ọ lụrụ nwaanyị ya na ọsọ o kokorochi mgbe ahụ Clara anyị na-eji aka otu a pilie ya epili ị ga-achụ ya kụgbuo ya maka kpodoro obi makwa ka esi zụlite anya mgbe ahụ gịnị ka a na-akọ ana m agwa gị Uchenna Clever onye riri elu pọpọ agbajiri mụ na pọpọ ada ekekwa ịmaghị o mere eme agụ awọ jam maka ọ ga-esi zụ anya mgbe ahụ ma mọda enyere m aka sụọ mmiri ọkụ na ahụ sị nwa m agụ ka ịgwọ anaghị m asị gị jee rie pọpọ sikwa ebe ahụ kpọkwa accident ịmakwa ebe anyị na-arị elu na-azụnye onye ahụ ka ọ dị smart dị strong akpụrụ chim akpụrụ that's the word anyị na-arị elu ube anyị na-arị elu ọjị elu ihe niile eziokwu ihe ọbụla a na-arị nwoke dị active ụdịrị na-eji Chineke tinyere ya n'ime ya wee na-eji adịchazi n'ahụ ugbe akara nwoke ọcha ụdịrị na-eji mgbe ahụ tụm na-eshegharị nkwụ mgbe a ga-gbuo onye a gbuo ote mkpọ ka ewela uche anakwa m eji ete o ana m eji aka ma tụm na-eshegharị datị ga gburukwa anya ahụ igwe nkwụ gbutukwa lọtakwa pụrụ ya lụ mgbe m na-agwa gị ihe a anyị na-anọghị na-ede ịgba 5 matches kindred na kindred anyị gbaa match gị na ndị nke agba gị na ndị nke agba gị na anyị gbakọtara anyị ga-anọghị na-ede ịgba 5 matches ike anaghịkwa agba eziokwu o wee fọrọ ya ihe agbanwee na mgbe anyị na-agwa gị ihe a tupu nne gị esiwa nri kedu ebe ị hụrụ injin eji akwa egusi ị ga-eji aka odo na odo sụọ ya ịsụcha egusi gị sụọ ose ịsụcha ose gị sụọ achị maọbụ gị sụọ ọgbọnọ amami na nghọta tupu nne gị ga-agala ahịa lọta ị ga-ekekwe nsam a ga-asịkwa gị na gị sụọ akpụ nne gị akpụ ị ga-eshi ya adịgodo nri dị bifo ọ na-alọtachiwe ihe ndị ọzọ gịnị ka a na-akọ ị ga-adị fully involved n'ihe mega na kitchen dipatịmentị nke gị na-abụghị ise efere ya bụrụ ife olugbu ọtụtụ ụmụaka na-amaghị dịka esi afọ olugbu mana anyị jikwa olugbu mgbe ahụ kpaa ego fọọ ya fọfụ ya afọfụ amami na nghọta uche gakwa n'ahịa ga zụọ olugbu ugbu a ihe ọkụ ga ihe agbanwee na nọ ihe agbanwee na-ewerela laziness gburugburu suju ụmụaka na ahụ ụmụaka ga-anọ n'ime ụlọ rapụta ire ka eke nje aba onye nne na-anwụ na-ete n'ime kichin gị ma nweso ose gị ma nwesie gị ma nwe mee garị ihe niile n'isi gị ịchọ ịkpanụ ka ụmụaka gị mee gbadokwa anya ejikwala aka petepete azụ ụmụ gị ọ ga-eme gị agịghị megide ihe niile ego ọnụ n'ala gị mebie ha echi ụmụ gị pụọ saịdị masị onye zụrụ ọnwa Jesinta onweghị nwe ya ka ọ zụrụ azụ that is a report you be getting ụmụ ya zụ ụnyaazụ ihe agbanwee na nwaanyị ọma ihe agbanwee n'ụwa mbụ ka mma gaa n'ihu nyekwe aka uche ọzọ dịka ibe ya ndị nne nna m na biko gbalịa na mee ka ụmụ na hapụ isoro otu ọjọọ uche nwekwara vidiyo nọ na-esekuleti na soshal midia na-edo otu skuul na ọwọsị Igbinidion ka akpọga ya gịnị uche hụkwara ka ụmụaka ndị ọzọ chili ụmụaka ibe ha na-ebuli ha in skuul uche nwekwara ụtarị ndị a pịacha ha were aka were ebo were ụkwụ ụmụaka ibe ha na-etinyere akwụkwọ kụọ ha mkpọri kụpụ ha mkpụrụ ọkwụrụ n'anya ndị midia anyị eji m n'aka na ha ma vidiyo anyị na-ekwe maka ya n'oge na-adịghị anya ka anyị lee ma ha ga-etinye ya ka ọ nwekwa ike kirie ihe awụ sign of nwa na-azụ ya azụ ihe a bụ ihe ịma atụ nwa na-eme gịnị a na-azụ ya azụ uche asị skuul ahụ emere ha spel ka awụ ka ime spel o ke uche ka nidiri justice uduka ụmụaka ndị a ihe a uduka ihe ndị ọkpebi bandits na-akwụ ndị mmadụ uduka Chineke n'ọnọdụ na ha wụ senior Clara ga ekpugo okwu ya wụ secondary school no onye na-amaghị dị ma ọ ga-enwetakwa ọrụ ma ọ gụcha ihe niile ọ na-agụ ya na-amịkasị anya secondary school lee ụmụaka ndị nke ụmụ akwụkwọ ndị nke ụmụaka na-akpagbu ha ịbazie university gị bụ onye na-akpa agwa dị otu a zuzuwe ị ka nọ secondary school ịbabeghị mahadum gị na-akụgbu ụmụaka na-ebuli ha onye kwuo gị pịa ya ụtalị
ekiriri m ya bụ ihe onyonyo ọ fọrọ ntakịrị ka ebigbuo nwa Chineke ụmụaka ndị anyị kwesịrị ịkpọga ha ụlọ ọgwụ with immediate effect treat we he treat ya bụrụ obodo na-arụ ọrụ ịhụrụ ụmụaka gịnị ekwesịrị ịga mkpọrọ ezigbo mkpọrọ ekwesịrị ịga maka ihe otu ọjọọ ịma akpa ya aka n'ọnụ ya sị mba Facebook anyị na mgbede a ị ga ọ dịlanụ mma ọ dị ego ka anyị na-ekpu mara ma o nwere ihe anyị ga-ekute ike agwụla ọzọ dịka ibe ya wee bụrụ azọkwala nwa gị mgbe nwunye gị ma ọ bụ di gị kọrọ ya gịnị ihe onye ọma si iwe anyị di gị akọọla nwa gị ihe gị nọrọ n'ihu nwa gị chie di gị warning kpọrọ nwa gị bawara di gị ya kụgbukwarala ya nwa gị gịnị mere o ji akụ ya ihe ya kụgbukwarala ya onye pụtanwu nwa ka nke a mekwara ka nke a na-eme gị n'ihu nwa gị n'ihu nwa gị azọkwala nwa gị mgbe nwunye gị maọbụ di gị mere gịnị kụrụ ya ihe ọ bụrụgodị arị na di gị akụghị ihe dị ka o kwesịrị nwanne butuo anọkwala n'ihu nwa gị abara di gị gịnị mba ma ọ bụ abara nwunye gị mba ma ihe eji ekwu ihe ahụ na nwa ga-abịa hụta nwanne ya ma nwanne ya dịka onye kpọrọ ya ụgwọ dịka ezigbo gị nwakwanụ dọga ya onye hụziri ya n'anya otu ihe ahụ ihe mama ụda na-aga eme tụmụ ya na-ara ekpuru dadi m a ga-apịaga gị otu pịafụ gị mkpụrụ ọkwụrụ na next time you not try mgbe dadị gị nọ na-apịa na ọ ga-adị na-echetara ya na o nwere mgbe eji si gị jee zụta achị asị efere isi ahụ ya gị ga-gwu egwuregwu gị na momi biko nụ pịawa ya ọ ka esi nye ya 1000 ya atụfuo ya dadị gị atụtara ụta gị taa ihe niile i mere dịka ọ nọkwa na-apịagasị ya na-echetara ya ndị ọzọ ihe na-apịa ihe ga-eme oge eji agbanwe asị m ya kpọọ ihe ụtụtụ ọ jụrụ ajụ esighị akpa n'isi ụtalị eme gịnị alawaghị elu maka na ihe a bụ nne na nna ma wọsọp ihe a bụ nne na nna ukwu ha bụ dị n'otu chọrọ ịzụpụta nwa ha mmadụ eziokwu ọ nweghị di gị pịawa nwa gị ihe n'oge ịgbawa ọtụtụ nwa gị na ya mụrụ gị zọwa ya n'ihu di gị na-eme ka nwa ahụ mara na ị hụrụ ya n'anya karịa nna ya ma nne ya kpọrọ ya ashị gị nwawo nna ya hụziri ya n'anya ọ nwere n'anya ọtụtụ ụmụ nwaanyị na-eme ụdịrị ihe a nna nwatakịrị a ga-enyekwa gị ego si gị nye ya gị gbaa n'azụ nye ya ihe a wee onwe ka o si dị mana ihe a wee ego m zolitere nzo mara sị ka m nye gị ya ya na-ahụtazi nne ya na-enwe ihe contribution ya na-ahụtazi nna ya ka nna ya anaghị eweta 1 naira ọ na-akacha ndị nọ njọ na nka mere ọtụtụ ụmụ akwụkwọ nwe ka esi graduate aha all thanks to my mother ihe niile my mother ihe niile gị chefuo nna gị mara mmiri chaa anwụ makwa ahụhụ ndị nna na-ata ọ dị ego nke bụ eziokwu bụ na onye nna anaghị anọ mgbe ọbụla onye nne we onye ya na ụmụaka ya na-anọ o wee bụrụ ya mana onye nna na-agbakeri ala ịhụ na nri dị na gị n'ezinụlọ nwata m ihe agaghị ejikwa nna ya egwu ọ dị oke mkpa ọzọ dịka ibe ya wee bụrụ gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya mee ka ụmụ gị mara na mkpa ọ dị irube isi na ikele ekele uche ọtụtụ ndị m na-agwa gị chibọdụsef ha na-ekele nne na nna ha ka ọ fọzie ndị tọrọ ha uche nwere ndị ebe na ezinụlọ ha ma onye ukwu ma onye nta a na-akpọcha ha aha ha enweghị dịka sinio onye dịka onye ka tọrọ m ga-ekpọ ya daa ma ọ deede ka ihe na-aga enwe n'ụlọ anyị nke ọbụla tọrọ ibe ya ị ga-enye ya da respekt kwesịrị ya mee ka ha mara na ivun gị teta ị ga-ekele ndị niile atọrọ gị kelee nne gị kelee nna gị kelee ndị niile tọrọ gị ndị ka ịtọkwara ekele gị ndị ka ịtọrọ ha ekelekwa uche ugwu nkwanye nwaanyị ji wee mụ gịnị lụta ibe ya ka ọ mụta ibe otu a ka ọ dị mana ị ga-ahụ ọtụtụ n'ime ha ikele dị nne ha na nna ha bụ problem onye na-ekele hụ nne na nna ya kelegha ezinụlọ ya ga-epụta asa bịa kelee ka duduke who you be ịgwa ikwezie complain ya chi hapụ ya ụmụazị ọ dịcha nnọọ ka mgbe ị hụrụ n'ụtụtụ ikelere m mgbe ị hụrụ n'ụtụtụ akara nwekọcha let's start from you asụ onye na-ama mma ya si n'ụlọ mara pụwa ama ikelere m
Na nrọkọ na mmadụ. Let me first greet you. Kedu ihe ikelere m? Asị m gị good morning my boss. Mụnwa. Ọ dị ego. Ọ dawala gị na n'ebe. Ọwụ ihe mere m ji ele gị. Ọwụ ihe mere m ji ele gị otu asị lekwa Clara nwe ka ọcha. Onye gosi m ebubo too much uche. Ka nwaanyị hụrụ weekend a ke wu. Ochi m, ọ dị ego. Lee ka o si adasịsị gị n'ọnụ. Mụnwa sị gị good morning my boss. Mana eji nwaanyị mara mma ịbọọla chi. Nwaanyị otu a ka m na-ekele gị. Chai. Otu a ka m na-ekele gị. Uche, ọmụma ka ị na-agwa ihe a? That reminds me, otu aka ọwụ nne m pịara m n'isi na ụwa. Mgbe m bịara na mama m eji m aka ekpe teta ụra n'ụtụtụ. Ekele ya. Ekele hụ m ya. He m nọkwara ozugbo n'isi m otu a. Ọ fọrọ ntakịrị ka m kpọọ ọnụ n'ala. Ọsọkwa mụ na-agara ahụrụ. Uchenna mụ na-agara ahụrụ. Uchenna, ị ga-eme iberibe. Majela, are you there? Ị ga-eme iberibe. Mụ na-agara ahụrụ ịhụrụ m nnọọ gị idudufere. Nna m apụtasị. Chineke ekwekwala ihe. O teela okele sọrọ mmadụ na ha eme n'izu ụka abụọ na-ekelezi mmadụ. Mgbe a ka ị ga-amara na o teela ka esi gị ebidoro rugbuwe ya. Mana ị na-ekelekwa mgbe ọbụla ị hụrụ nke esi ahụ ị na-ekele ha. Ọ mata gị ị na-akpachapụ ya anya ọ ga-achụ gị nri. Yes, ọ bụ oge ọ na ya. Na ya ada anyị ịnwa anwa ịhụ ma mmadụ ikele hụ ya ị na-akpachapụ ha anya ọ ga-achụ gị nri. I chere na ọ bụ egwu ka a na-egbu ma ọ bụ visitọ bịa nne m na-agbanyere gị nku anya. Gị nga ahụ pụọ. Nne m na-agbanyere gị nku anya kele nwa biliere ya n'oche kele nwa. Nne m na-agbanyere gị nku anya na-eme ahụ ka ọ naghị feel comfortable. Gị nọrọkwa mechi ihe ahụ onye ahụ laa. Visitọ nọ n'ụlọ unu mma gị nyere gị saị ka ị pụọ. Ikwe nga ahụ. Gị gbiri ka egbi mba. Gị gbiri ka agụ na-eche mba. Ịkọta saị. Ịma uche that is ị na-akọta saị. Ime ihe ọwụ na visitọ bịara nne m na-agbanyere gị nku anya kele nwa bilie pụọ zuzuru pụọ bilie pụọ gị nọrọ mebi gị dị carried away. Visitọ anọchala. Lee gị lee dark room. Ịma nke a na-akpọ dark room. A ga-adọkpọrọ gị bụ ụlọ mechie ụzọ gbaa gị ụtalị from he omere nke a na-akpọ rambo from head to toe. Gbazuo oge ya ahụ wee bụrụ ya Kedu Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm inye gị ogere ịkpọbata gbake na anyị ụzọ gị nwa na onwe gị na-ege ntị chere kacha mma di na nwunye kwesịrị ịgbaso n'ịzụlite nwa ha. Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Ịkpọbata ga-egbalị agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ. Mgbede ọma. Uchenna Clever Ọnụaha. Ọtụtụ ọma. Elekpere ekelele gị. Ekelekwa gị nọ. Clara nwaanyị ọma. Mgbede ọma o. Elekpere. Arị m ka nwaanyị si arị. Clara onye nne ya na-ekwu ma isi afọ ọ na-akpọ. Gaa n'ihu ịnọ. Clara o nwere ihe chọrọ ịjụ gị direct. Isi na ị nyere ịgba aka mkpụrụ onye elu ntụrụ. Yes. Ịgba aka mkpụrụ ereshọn ị mere ihe Clara. Yes. Yes. Agara m primary school na my village. Yes. Why ga-asị gị bute igwe bute onye a ndị agha ya. Ewukwago nwaanyị onye hụkwanụ gị like ewukwago nwaanyị onye hụkwanụ gị na-eme eke m like ebelebe uche ebelebe ọwa awụwọ na Clara na-azụ ahịa hapụ ya wino ha. Ebe m chere isi ọnụ na nkenke ma kemgbe aka eji eche n'ụlọ mara mma pụ mana amewala ụfọdụ parents na-emebicha ụmụazị ụfọdụ parents ị ga-ahụ nwa a ga-eme ihe emebi apụ injinia n'ọnụ uche mgba gị ihe atụrụ anyị n'ụwa mgbe e ji akụta anyị wee ime abalị amaghị ka agbaghị nkịtị ga alaba gị laba ya akụta ego ụtalị chere gị echi agbama gị ebe midnight ga-eti ọwụzi ugbo don't touch him that so ụmụ ihe ndị ahụ eme ọhụrụ ya achị gị ihe ndị so onye parents onye mara atụ
ya tụọ n'ike, onye na-amaghị atụ ya tụọ n'ala. Bikọs nwa ama mma ọ ma na gị ya jọkwa njọ ọ jọla gị. Ya gaziere ndewo ya gaziere gị nwoke omenye ọha mgbede ọma. Ezigbo mmadụ olu ya na-anụ na isiokwu. Nwa na-ayị eze na-ata njaba. Odogwu na redio. Ya na-agba aka arị elu ekelekwa m. Ndewo new title. Na-ata njaba. Ya wee eziokwu ụlọ ekwuvetara mana ka m gbakwunye. Nke mbụ ị ga-agba mbọ na-akụziri ụmụ gị omenala obodo ha. Na-akụziri ha ihe obodo ha na-asọ, ihe ha na-eme. N'ihi na nwata mụrụ ntọala obodo ya, ọ ga-ama otu oge si aga ije. N'obodo a, anyị anaghị egbu mmadụ, anyị anaghị agwọ ọgwụ ego. Obodo anyị na-asọ ihe ndị asọ. Ọwa ruo na ha ala. Uche ha dịrị mgbe ọbụla ị nọ ogologo na mgbede ọbụla ha tọrọ gị kpọọ ụmụ gị. Ọ ga-elebe ihe anyị na-asọ, ihe anyị na-azọ. Anyị na ndị anaghị alụ, anyị na ndị anwe nne. Ụmụ ndị na-akọchara ha ya na-aba ha n'isi. Ihe ọ bụ oke mkpa. Mgbe niile ọwụcha iwere gbado ụmụaka ya onyonyo. Ọzọkwa iwere asụsụ Igbo were aza agwa ụmụ gị okwu ha na-amata ebe ha si. Hapụ oke oyibo anyị na-asụ ụmụ anyị taa. Ozigbo ọtakịrị asụsụ ya ga-enye gị omenala ozi ochie mara ya. Ndewo. Aga m ka nwa na-ayị eze na-ata njaba. Ndewo. Ya gaziere gị nwa na-ayị eze na-ata njaba. Onye ọbụla chọchara ka nwa ya bụrụ onye na-asọ ngere. Ịma na ọtụtụ uche n'uche ọtụtụ ndị mmadụ ha chere na onye ọbụla na-asụ Igbo amaghị ihe. Ha chere na onye ọbụla na-asụ Igbo amaghị ihe, mana ị gaghị ama n'asụsụ Igbo ma ị na-amaghị oyibo. Yes, ọ ga-aranụ gị ahụ somehow. Ama m na aghọta mere onye ọbụla chọchara ka nwa ya wụrụ prince na princess. Na-aghọta my prince, my queen. You know? My prince, my queen. Onye ọbụla, you know, stop doing that. Stop doing that. Onye ọbụla asụsụ oyibo. Stop doing that. No. Kedu ebe asụsụ unu gara? Prince of Ohaji. Prince of Mbise. Princess of Mbise. Kedu ebe asụsụ unu mere gịnị gara? O nwere okwu ọ ga-awa ekwuo ya n'Igbo ya agba ihu. Ịma asụ ịtụcha ịtụ asị iwere asụsụ bekee ịtụ asị pọyị. Mana o nwere okwu ị ga-agba mmadụ n'Igbo ya mara na gị nwa na onwe gị sef ị naghị achịkwa. Na ị naghị eme gịnị achịkwa. Ime ụdịrị ilu ejizu anyị mgbe ahụ. Mgbe ahụ ọ wụ ime ka isi kpaa arụ ma ọ bụ ime ihe na-asụ ntị wuri gbafuo. Ndị masị nwata anaghị agbakanye ike ya o. Uche ịma mgbe ahụ ndị na-anaghị na-agwa anyị ọkwa ga-ejikarị ilu na-agwa anyị. Ọ bụ ilu ka a ga-agbanụ gị. A ga-ejikarị ilu. Ime ihe ọ pụtara na nwata anaghị agbakanye ike ya n'ọsọ. Kpọọ gị mitin mgbe ahụ ga-abịa n'isi ụtụtụ nye ụlọ ndụmọdụ. Ilu m ga na-esi dadị m n'ọnụ na-apụcha ma ọmị m. Gị ka ọ na-edo gị anya ma ọ bụ gị nụ na nwata enweghị ike ịgbakanye onyinyo ya na gịnị n'ọsọ. Nye ọsọ kwara gị mee gbawakwa ọsọ mgbe ahụ hụ nne pịam gị ga-eme ya ịhụ nna gị pịam ga-eme ya. One day hand go touch you. Gị ma ga-eji aka gị gara nnọọ ka ọkpa mmiri mara. Bịazie dị gentle. Mgbe ahụ idutele 3 set of people. Kembụ ga-awụ your uncle si jee rịọ ya. Uncle gị arịọ si gawa arịọla m ya. Mama Nkechi jee rịọ si mgbanụ biko gbagharanụ ya. Matilda o biko gbaghara ya eno ọ gaghị eme ha ya ọzọ. Ya si no worry. Ọwụ uche nna nwa m ọ batara nụ m ya nkugbuo ya mụ na onye ga-ebikwanụ. Ama m na weta ma jela anyị dee nkugbuo ya bi na onye ga-ebi. Mgbe ahụ gị Clara gị hụcha m mgbe ahụ ma adịcha jentụ bịa fọkwa aka ị ga-ahụ ụmụnne m ndị nke ntakịrị asị mbatawa. Anyị ji akpọ nne m anti si onwe ihe ọ ga-akụ gị. Bịawa Uche bịawa. Mgbe ahụ eburukwa nri bunye gị ma mụ dị ime anya ka ọ hụ ya. Mana mgbe ọ na-akpọta okwu 2:04 nke abalị onye nwe mmadụ awụcha n'ike na ebube. Mmiri ekunyere na pọpụ uche ụtalị bịa ma ntụ ọka one man sport na intras ụzọ ahụ ya tapụ gị si mgbe teta n'ụra. Jizọs na-akpọ gị mgbe ahụ ị ga-achọ ibe akwa ga-adị gị fa. Ị ga-achọ ịkpọ nebọs arahụ n'ụra
mgbe ahụ nna gị ga-asị gị gba nkịtị o ọ chaala red maka na uche ha dị otu uche ha wụ the same amami na-aghọta ma ụtalị na-adịghị nna m enye ya slippers a ga-eji tie ga etile tike tisa na-aghọta koodu igba mbụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 16 nke ọnwa atọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụ nwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpu. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na ndị ọrụ nchekwa agbaala kasa na steeti Anambra dịka a gaji idu Soludo n'iyi ọrụ n'ụbọchị echi na-abịa abịa echi nke ugbo abụọ. Ị ga-anọrọkwa na Peter Obi akatọọla ya bụ mwakpo awakporo ndị otu pati ADC na steeti Cross River. Ị ga-anọrọkwa na La Porta enwetala mmeri ịbụ onye isi oche otu egwuregwu bọọlụ Barcelona ruo afọ 2031 ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga n'olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Akụkọ a nụrụ ekwuola na etinyechala ndị ọrụ nchekwa n'ebe dịgasị iche iche gbaa gburugburu steeti Anambra ọkacha n'isi steeti ahụ bụ Ọka n'ihi idu n'iyi ọrụ a ga-edu gọvanọ Chukwuma Soludo ichi nke ugbo abụọ dịka gọvanọ steeti Anambra. Ị ga-echeta na Soludo nwetara mmeri ichi nke ugbo abụọ dịka gọvanọ steeti Anambra n'abalị 8 nke ọnwa Nọvemba afọ 2025 gara aga. Ka ọ dị ya bụrụ ma isi akpa gaa n'ihu dị ebe ekedoro ya a ga-edu ya n'iyi ọrụ n'ụbọchị Tuzdee echi na-abịa abịa bụ abalị 17 nke ọnwa Maachị a anyị nọ n'ime ya kpọmkwem n'ụlọ ọgbakọ ezumezu Dr. Alex Ekwueme Square dị n'Ọka. A tụrụ anya ịhụ ọtụtụ ndị ahụ ha na-ada ụda n'ala anyị na ya bụ ọgbakọ idu n'iyi ọrụ. Ka ọ dị ugbu a ndị uwe ojii steeti ahụ na ndị ọrụ nchekwa Civil Defense ezigachala ndị ọrụ nchekwa ha n'ọtụtụ ebe dịgasị iche iche kpọrọ aha na ya bụ steeti Anambra iji hụ na ihe ọbụla dara kparakpatam na agbara ya kpatam kpamkpam. Na nke yitụrụ nke a gọvanọ steeti Anambra bụ ọkammụta Chukwuma Soludo na nwunye ya anọrọla n'ụbọchị Sọnde ụnyaahụ gụọ ka ịtụ mma maka ọchịchị afọ 4 ha chọrọla na steeti Anambra. Na ya bụ ka ịtụ mma Soludo na nwunye ya bụ Nonye Soludo meghakwara ka ọha na eze mara na ya bụ ka ịtụ mma Soludo na nwunye ya bụ Nonye Soludo meghakwara ka ọha na eze mara maka idu uchu ha ịhụ na ha mere steeti Anambra ka ọ bụrụ steeti magburu onwe ya na mma ya na steeti a na-agbaso ụkpụrụ iwu na-eme ihe. Ha kelere ndị steeti Anambra maka nkwado ha ma kelee akwa Chineke maka ọchịchị afọ 4 ha chere na steeti Anambra bụ nke gara nnọọ sịrịrịm wererem. Onye na-anọchite anya ala anyị bụ Naijiria na mba Mexico bụ Reno Omokere adọọla onye bụbu osote onye isi ala Naijiria bụ Atiku Abubakar aka na ntị ma gwa ya na ndị steeti ya bụ steeti Adamawa nwere ike ịjụ ịkwado ya
ma ọ nwa họrọ Peter Obi dịka osote ya na ntụliaka elu onye isi ala agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ Reno Omokri kwuru nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị taa bụ Mọnde dịka ọ na-arụtụ aka n'okwu Dele Momodu kwuru bụ onye kwuru na Atiku ga-emerụ onye isi ala Tinubu na ntụliaka elu onye isi ala afọ 2027 ma ọ họrọ Peter Obi dịka osote ya. Mana dịka ọ na-ekwu okwu gbasara nke a, ya bụ Reno Omokri gara n'ihu gba Atiku na ọ mara ihe ga-adịara ya mma na ya nwakwala anwa họrọ Peter Obi dịka osote ya maka na nke a ga-eme ka ndị be ya jụ ya dịka etu nkịta si ajụ nsị ehi. Onye jibu ọkọlọtọ otu Labour Party zọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Peter Obi akatọọla ya bụ mwakpo awakporo ndị otu pati African Democratic Congress bụ ADC na kansụl ime obodo Bakassi nke steeti Cross River. Peter Obi kọwara mwakpo a dịka mwakpo nye ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi ala anyị. O gosipụtara mgbalị ihu ya gbasara nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya bụ ebe ọ nọ kwuo na agba dị otu a nwere ike ịkọwasa obodo anyị bụ Naịjirịa. Ọtụtụ ndị na-eme njem enwetala ihe mmerụ ahụ dịka ụgbọ oloko bụ ha eme njem bụ nke si Abuja na-aga steeti Kaduna bịara gbaghee ụzọ n'ụbọchị taa bụ Mọnde. Ọ bụ onye isi oche ụlọ ọrụ na-ahụ maka ụgbọ oloko n'ala anyị bụ nwa amadi aha ya bụ Kayode Opeifa bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Nwa amadi a kọwara na ọ bụ n'otu ebe ọwa ama dịka Asham ka ya bụ ebelebe nọ wee gbuo n'elu ebelebe. Ya bụ onye isi oche ụlọ ọrụ a na-ahụ maka ụgbọ oloko n'ala anyị bụ Kayode Opeifa gara n'ihu mee ka ọha na eze mara na onweghị onye nwụrụ na ya bụ ụgbọ oloko gbaghere ụzọ na ka ọ dịkwanụ na ya bụ ndị nwetara ihe mmerụ ahụ na ugbu a na-anara ọgwụgwọ n'ụlọ ọgwụ. Ọ gara n'ihu kwuo na ya bụ ụlọ ọrụ na-ahụ maka ụgbọelu n'ala anyị nọkwa na ugbu a na-eme nnyocha ịmara kene ka mmiri siri baa n'opi gbọgere. Ahọpụta ha na nwa amadi aha ya bụ Joan Laporta dịka onye isi oche otu egwu bọọlụ Barcelona. Ya bụ Joan Laporta meriri nwa amadi aha ya bụ Victor Font na ntụliaka elu emere maka onye ga-abụ onye isi oche otu egwuregwu bọọlụ Barcelona iji gbatikwuo ọnụnọ ya dịka onye isi oche otu egwu bọọlụ Barcelona ruo afọ 2031. Ya bụ Joan Laporta a na-ekwu okwu ya dị afọ 63 bụ 63 years. O ji vootu dị pasentị 68.18 68.18% ji merie ogbo ya bụ Font bụ onye nwetara naanị vootu dị pasentị 29.78 29.78%. Dị ka o nwetachara ya bụ mmeri, ya bụ Joan Laporta kwere nkwa ilekwasị anya n'ịrụtọpụ ama egwuregwu otu egwu bọọlụ Barcelona bụ Camp Nou si ugbu a ya na-eru afọ 2027 na-abịa abịa. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkọ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwala na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị ọrụ nchekwa agbaala kasa na steeti Anambra dịka agaji idusoro udo n'iyi ọrụ n'ụbọchị echi na-abịa abịa echi nke ugbo abụọ. Emekwara nke nụrụ na Peter Obi akatọọla ya bụ mwakpo awakporo ndị otu pati ADC na steeti Cross River. Emekwara nke ịghọta na Laporta enwetala mmeri ịbụ onye isi oche otu egwuregwu bọọlụ Barcelona ruo afọ 2031. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emeela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi n'ike na ebube bịa lee ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM 100.7, the fresh news people. It's the sound of the city. Echo 100.7. Dale. Onye aparịsa nwa hụwa n'okpuru. Aja ejeje nwa enye akụ enye ihe niile. A sịkwala gama
amụrụ nwa asị ọnwa ya amụrụ nwa asị nwa ya amụrụ nwa asị ọnwa ya dị anwara keto anwara keto anwara keto anwara keto anwara keto o wee be anyị ka nọkwa asị ọta mkpebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa ịma nwanyị maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ onye chọọ ịghọtacha ihe ụkpaka ya mere ga-eju isi kelee ala ama mma Clara ọ chọrọ ịghọtacha ya lekwa ka ị na-ada ọ dị egwu o wee bụrụ ya onye asị ya nwụna taa nwe echi ọwa otu ọnwa ahụ mfe akịtị nke ahụ na-akacha amapụ obi nwene ka ọ dị anyị chọrọ iji ohere a mee ka ndị ọ dị n'aka mara na ozi anyị natara bịara na-ekpe nnọọ na o nwere otu ozu ọwụ dị na Douglas na ya bụ ozu esigbuola ụmụ mmadụ biko nụ ndị ọ dị n'aka ndị na-ahụ maka ogbe na steeti Imo meenụ mkpagharị na Douglas unu kwesịrị ịma ọnụọgụ mmadụ na-agagharị na Douglas ọnụọgụ mmadụ na-aga na Douglas tụlee ebe ha bịara na-ekuru ihe a heu biko nụ mee na ihe mere gịnị kwesịrị omume a sị na o nwere ozu dị na Douglas gbapụnụ ya ọsọ ọ dị oke mkpa mmadụ na ozu anaghị anọkọ ọnụ o wee bụrụ ya ọzọ dị ka ibe ya wee bụrụ anyị chọrọ iji ohere a mee ka ọha na eze na-ege ntị mara na ihe omume anyị bụ Oje Zuru Obodo ọ ga-ada n'obodo Enyi Ogogo dị na kansụl ime obodo abụọ Mbaise nke steeti Imo kpọmkwem n'ụbọchị Sọnde bụ abalị 22 nke ọnwa Maachị anyị nọ n'ime ya ndị Enyi Ogogo rugo kubie Clara nwoke ọcha ihe a na-akọ otu a gị sere aka nke gị na-ayọ ya uche ọ nga ha kpọrọ nwoke ahụ ya ga na mmiri ga kpọlite nwa eze wee bụrụ ya n'ihi ya ịbụrụ onye obodo Enyi Ogogo dị na kansụl ime obodo abụọ Mbaise nke steeti Imo gbalịa sorokwa ibe gị jee chọọ ya bụ gịnị Oje Zuru Obodo ị ga-ahụ anyị n'obodo unu kpọmkwem n'ụbọchị Sọnde bụ abalị 22 nke ọnwa Maachị a anyị nọ n'ime ya o wee bụrụ ya ọ wee ebe Oje Zuru Obodo nke ọnwa ga-ada ọzọ dịka ibe ya wee bụrụ ya bụrụ na ịbụ nwoke ịbụ nwaanyị ịbụ di ịbụ nwunye na-ege anyị ntị na mgbede a ị chọrọ isonyere anyị n'ihe omume anyị bụ Ije Di Na Nwunye ị chọrọ isonyere anyị n'izu ụka ọzọ na-abịa abịa n'ụbọchị Mọnde ọzọ ka anyị na gị na di gị maọbụ anyị na gị na nwunye gị soro mee ya bụ ihe omume gbalịa kpọọ akara ekwentị abụọ 07074913440 07074913440 maọbụ gị kpọọ 07074913436 gị na di gị ga-abịa nnọọ jikezie nke ọma bịa anyị na ọ na-esoro mee program anyị ajụ ụnụ ka ụnụ si alụ dịka di na nwunye ụnụ enwekwana ike nyekwana ọha na eze na-ege ntị ndụmọdụ mana o nwere obere ego ụnụ ga-akpọ o wee bụrụ ya ebe a ka anyị ga-achịkọlọta ya bịazie buru oche bufee n'aka nọbụ the sports chef na Akachinwe Ọgụgụ ọdịmani wee sabi maka ihe omume anyị bụ Eko Sports n'ihi ya onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwazie n'Owere nchi Uchenna Clever Ọnụọha bụ aha m nwatakịrị bọbọ onye ọzọ ụnụ nụkwara olu ya na mgbede abụọ Nwaada Clara nwoke ọcha Palma ndị Eko FM nwaanyị onyeze mkpọga ndewo ị ga-anabata eriri afọ ewu ahụ ka ị gaghị anabata ọtụtụ ndị debatara nga asị ihe a ma anabatala ya na gị anabatala ya na m anabatala ya kedụkwana ihe ị nwere ikwu gbasara ya aga m anabata ya why nye m nke m chọrọ laps ewu m ga-were puku je zụtara gị laps ewu uche ya gaziere ụnụ ndị ọma Echo FM